Charlie. And I'm glad you're singing it. Okay, connect. Masih ini ya kan.
network is in the back. Network is in the back. But every chicken will 3 days now. I'm taking This glass, I not is down more than this. I asked her, wait at this glass will go down than this. And a glass of the lot like a Johnny, I know, come out to Saba. There I come to the I got it down more than this. But let me manage. I got go.
ezigbo ọkụkọ ahụ.
agadi kwụsịrị ata Obasi. Ndị ọwa agadi nwoke. Ma ndị okwu nọ na-achị ọchị. Bụrụ m obere ala bụọ na atụ na ọ na-enwe m.
Ada kan du
My sister. Put on the down. Abia State, Mamano. Yeah. Uzulangodo, Mamane. Yeah. Awale, Mamane. Yeah. Elu amana mbedala, kwezuono. Yeah. Una amana ha, kudu una amana ha ikudu koteba. Ona ha. Nani. Dedani. Yenila. Yedabari. Bodabari, odabara.
anyị kwupụtata. Unu abịala? Tupu anyị na-aga n'ihu, ebe provost ebe a gara ịfụ igwe ọjị tupu anyị agawa n'ihu. Ọjị anọ na-ebe ọjị a ga-efi ya agbatagba abụọ. Elu ama na mgbede ala ngwa elu ama anyị ga-enyefe onye village head ọjị a n'aka bụ onye umegbo a ga-enyefe ya n'aka from there I got to Bedal ka eme ya otu ahụ. Elu ama na mbadara mmamani biko ha ọjị anyị jiri anabata dị George ndị lamadu nnọnga aka m nọ ya ha ọjị ha amaghị mbadara ekwe na ọjị Ela mana mbadala mamano kelano asiko ndi mbadala aya nabata loji eji chaini nase ojeze akali hwezi ka anyị gaa ọnụ na ofu ọjị eke ekere ụwa Chukwu abịa ama eze ka eze Chineke nna anyị Chineke ọkpara Chineke mmụọ nsọ anyị wụrụ ụmụ gị ndị so anyị legide ebe a anyị ezukọọla ịma ebumnobi anyị ji nọkọta ebe a ọ na ihe rutere anyị ihe dede anyị di anyị nwa anyị ihe niile anyị bụ High Chief George Nwagwuocha onye gara obodo ojii ọ wụbuola Prime Minister tupu ya bịa banye ya n'ọkwa ndị ọzọ as a High Chief. Ugbu anyị ezukọtala ugbu a ka anyị gaa ọfọ ọjị eji nabata ya anyị gọchakwa ọfọ ọjị a ụkwa ihe ndị ọzọ fọrọ na anyị ga-eme ọjị a na-achọ ka Chineke ka ọ gọzie ọjị a anyị taa ya anyị atata ahụ ọma tata ahịa tata ndụ tata ọganihu tata ihe ọma ga-ebatala elu ọma na mgbede ala
anyị si ka emere eme bụrụ eketa ọzọ eme taa ma wee ke ma wee orie ma akụ ma nkwọ Chineke nabata anyị taa dịka ime na anyị anọkata ugbu a ịgbalịala hipụta ihe anyị ga-eji dula dede anya si aga n'iwu a na-arịọkwana ka ị nata mkpụrụ obi ya na nchekwa n'aha Jizọs. Biko unu ewela iwe ka anyị mee observe 1 minute silent before anyị towards it. You have like daughter. Stand up. Dear George, nna anyị na ya na-ebe anyị hapụla anyị a na-asị Chineke nna mgbe ọbụla nọ obi ya ka ọ nabata ya n'aha Jizọs. Only chief, what's your name? That's all right. Amala mamma kelenu and acquire the judge chief and acquire you with bad all of him and I Prime Minister or Deputy Prime Minister.
This one light. I think my own light about all. You understand? You would tell me. You know now. You need a motor jail. Or you can have it tomorrow when you still wake up. Because you are not the Tomorrow still because if you would live in fresh. Metaphors, metaphor of the guy, oh my gosh, I've something, he's not going here, I could be like that. That's not a good time, not to see Amala, mamane. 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 Keleno. Iko. Oji ikpeazụ a m weliri ugbu a ndị na-aga ego ọfọ jee George anyị na-aga ego ndị na-eri na-aṅụ na kabinet mana elu amara mgbede a ihe ọbụla anyị na-eme anyị na gị na-emekọta ihe esi otu a dabara gị wee lala azụ ndị ụlọ gị agbalị akwala n'oke ha nwere ike gị nwa agbalịkwa ọ dịghị izu na eji anyị nọ taa a sị ihe Chineke nyere anyị 70 years tete nọ na ya karịa ya ọkwa nga gị la ọrịa la agba mgba anyị niile gajicha ebe ahụ ma nwata ma obodo ka ahịa ejichere ememe ụzọ anyị ememe a dịka ịnọ n'igbo ugbu a inye n'obodo gị aka ma inye ha advice ihe o ji aga aga ugbo ochie otu adabata anyị na-agịla ekewa ugbu a dịka iwu onye chief anyị na-eme omenala ma ndị eze ma ndị chiri chief orulikpete maazị otu a anyị na ha anyị aga ọfọtụ ha laa n'udo ebe anyị na-aga ahụkwa ha anya anyị ekewala ị ga-ala n'udo ebe nọ Chineke anabata mkpụrụ obi ọhịa iji na-awa ọjị sekọnd ọjị a biko amala mamani kelenu biko aga m alaiki ka ndị village head ndị dimkpa ibi ya ndị maara otu abụ ya si ede ka ha kọtụrụ anyị obere ha kọtụrụ anyị ya elu amana mgbede ala mmanụ awọle mmanụ ojilangodo mmanụ
Abia State mmanụ de Georgia nọ ngwugwu amatara m ya so many years ago. De Georgia onye mbụ gbara festival ala Aleji Port Harcourt gbara ya bịa ya gbara ya bịa anyị nọ na ya agbachi ya na-eli ya ya bịa dekwane n'ọnọdụ mgbe ọ lọtara Akamohia Autonomous Community. Very, very honest. He never played any act of sabotage. He was sincere, diligent, intelligent, happy, and clean. How I wish I could more people like him. I started from the former government, headed by my uncle, Ehiemere. That was when he became a chief and a village head of Nwagwuocha. Yes, he was also sometimes prime minister before he became village head. And he served his village very well, served us very well, even lent some money to us when we were in need of money. So here in Akao, Ubua, Olawala, Ola Alaje as a hero. And I'm an Abraham Lagaje. Heroes no quite bad. He will become a hero there, Naha Jesus. I'll go what chief about. No blow, no weapon, I'll give we about. Lee, here do my question. I nekele the family. Here do my question. Zula here. I ain't glad you're going to say. Ndika nebe. Ale chetonya unamu. Mande den famageme. Mande kwa onye ge kwatabe ya. E kwatabe ya we iwere nma. Utu ona ngo ogbu abubere abe. Owo ya. E kwatabe ya ime copy those behavioral attitudes ndị dị mma. Biko I nekele the family. Utu ha jiri na-emechi paddle the canoe. Ahụ na ihe na-agala ihu na-agala anyị ya. Anyị na-arịọkwa Chineke sị ndị dum bịara ihe ha ga-ela n'udo n'aha Jizọs. Amen. Ma ndị mba ga-ebịa abịa. Ma ndị ke si ebe si mba abịa bi na ma ndị ga-ele ala onwe onye gị kpakwa ala n'aha Jizọs. Onye ọbụla chekwenye ibi ya echiche ọjọọ n'ime ya si ibi ya ọ gaghị ele n'udo. Onye ọhụụ back to sender n'aha Jizọs. Back to sender n'aha Jizọs. Ihe niile anyị na-ekele His Royal Highness Eze Chibuike Roland Osagwu, who has been giving us the opportunity to serve this community. Yamahela Galania, only ma only Shana Mema, okay, Galania, okay, Galania. I know Ropanesi, Udo, Ehunanya, Idino to Organigo, Kobulu Kain, the Laman and Badal, Bana Hanken, Nankopara, Nankemon so. Yeah. Please, about the judge.
So I'm not support you know. Those are put a child. I said it all. Mama. Okay. Amala mama. Keleno. Na ikú dejo. Mo la get la ma lewe la mo. Dem. Ela mo la get la ba bare. Ime lo ko mi. Je me kwa hina aga na the community. Onye na-ekwu okwu awụ Eze Chibike Roland Otuagwu. Onye nke inye support tupu ga-alawa ala mmụọ. Ịla kpọọ m Paradise Guy. Asị m ịla n'uzo n'aha Jizọs. Ebe ọbụla ị nọ, ihe ahụ ewụrụ ụwa ị ga-awụ ebe a asa bụ bilo. Ụmụrụ ọnụ aha e nyere ya ebe ha nyekwa gị ebe ahụ. Ha mee ka ụzọ gị gaa were were. Gaa bịakwa ga-erikọ n'ebe ahụ na-echetakwa ndị ịhapụrụ ebe. Ịnwụọla na-alụ ahụ ya, enwubeghị na mmụọ ime mmụọ isi. Anya ruo gị ala ka ị wetara elu ama na mgbede ala ịhapụrụ ugbu a. Ka ị bịakwala echiche gị anọ inye n'anya aka. Ihe na ha abatala elu ama na mgbede ala. Ha abatala otu na ngozi. Ọwa aka ọrụ ebe n'ọrụ pụrụ ebe anyị ji ọnụ na asị m gị laa n'udo n'aha Jizọs Kraịst. Elabo badala kaleno. Kaleno. Biko onye jeli huye. Aga ni. Ai wala wani anu. Biko mama go ahead. We are going. No Sorry, sir. Nwayọọ m. Kamera gị la ya la ọ kakwa mma
onye ga-emoto ya la onye nke ọzọ dọkwa echi ihe ọnwụ na ọ na-ala ka ihe ụzọ nke mmadụ bụ arụzie na n'ọrụ anyị mechara ahụtụ anyị teli ya moto jide bi aka ụbọchị dịka gọọmenti na ọrụ bifo bekee ihe dịka gọọmenti ị ga-enwe ọnwụ dị ka kema ahụ bụ otu na ahụ Maka na-agba ka ewu dị ime
ngwongwo anyị n'otu. Anyị mbụkọtachasị ngwongwo anyị n'otu. Ala Igbo steeti. Nke a ga-esi. Oge na-ara. Elola ela abata duo na ejigi iwe onye isi ya and ọ gị nwụkwa village head ụmụnwafọ former prime minister of Eluama na mgbede ala Elola n'aha ụmụ ọha ụmụ Ehiemere ụmụ Nwagwuocha Ehiemere n'aha Ikedichiwa ọpra gị anyị na-anabata gị n'ụlọ gị anyị na-anabata gị n'ụlọ gị anyị na-anabata gị na ụmụnwafọ Elola George, you are welcome. You don't have a lot to say. Dave. Give them the name. Biko anyị nọ ebe a na-anabata onye oke anyị onye Chineke mere ma ya nọrụ ya ọ nọrọ ụbọchị ka ọ ga-anọ n'igbe mụ onwe m n'ebe ana m ekwu okwu n'aha chairman mgbede a de George the third nke mgbede ala agụkwa mgbede ala gburugburu ọwụ ya onye ka atọ dị oldest man n'ala mgbede ala ya the third person ya esi otu ọdabata ụbọchị taa anyị guzoro mgbede ala guzolikwula anabata de George n'ezinụlọ ya ọ hafụrụ ụmụ ya na ụmụnne ya taa ha anyị kwela m onwe m kwela abịa lagara ihe ndị a niile wụ na de George hụrụ mmadụ ibiala anya karịa onwe ya. De George a stakeholder in every family nọ na mgbede ala. De George lanụ ihe na-eme n'ezinụlọ hi ọ garara ịbịa jụọ gịnị na-eme ọrịa ihe mere nne ọtụtụ n'ime anyị the De George larịa ọrịa anyị na-abịa nga from time to time anyị na-alatụgo ka lachi ọchị ya eme na anyị iti anya ṅụọ ule ya De George lọra anya nne ya anyị nọla nwute eziokwu la ọbara ije nwụọla. De George wee ezigbote mmadụ onye hụ ibiala anya n'ahụ ugwu mgbede ala ka m lasị De George ịlọhụola ala gị ịlọhụola n'obu gị lasị otu isi gị ije gị ka ọma mgbe village edekpokwu ya sị ọ bụrụ maka ịhụ onye ji ịkpata agwa gị la mgbe elu ụlọ mgbede ala niile ọ ga-dị anyị ụtọ ọ wụrụ okwu ọnụ ọwọkpụrụ agwa wụrụ ịdị ụcha so anyị lasị Chineke ebe ọ soro ya imeruo ya dị otu a n'ihi na Chineke ji akọwasa gị nwa kemgbe ya Chineke kwuru ya ọ dịrịsị n'ihi ka ọwụ ọsọ agbaka akpị anyị karakwara ka akwụ arụja ihe anyị emesokọ m na-asị De George ịlọla
jee ka ije nke ọma ka ndị mmụọ ozi Chineke kpọọ gị goo gị n'ebe ndokwa n'aha Jizọs. Amen. Ya ewe ọjị mgbede ala dewe obi wela ọjị a mara anyị nwaka iji ngwa mgbe nwa tupu kpọrọ anyị ndị kọp eji aṅụ ya nye anyị kọp oko ị nọ ndabịakwuru ama biko kwọọ m nye ịtọkwa ṅụọ ya It's all right. It's all right. Some nice about. Some nice. Uno drop right at something here. Uno show you love. Who show you love? Who show you love? Where you go? Man, show you love. Daddy, I got that. Show you love.
What kind of reasons you want to Let this last speech for share. Yes. What I tell you, I do good. What about the I give you a chip. Listen to me. Okay. You come from here, will do the job. Oh, yeah. You know, 12. How would I got 10 minutes? So I will pass out. Because I love Rocha, Cabalia, I'm more to make it wrong. Think I live with the judge, won't you do? Oh, hey, you know, after I'm help like Gimela Balia, I give me a lania, I depend on that, you can manage it. So that we're not doing God. Then judge this, each one again is denied. We don't judge in the middle, but we continue. Last thing, we don't have to. Ogula. Good. No problem.